ike nna gị ndị chi ọzọ mana mụ nwale mgbe m chiri ọzọ nke m nna m ajebeghị ya mgbe echizi otu gbado ọzọ mkpụrụ ofu n'anya watarị ọ ife eji mara onye ọzọ mgbe gboo mgbe a na-eji owulu ka a na-akpọbu ya owulu ka a na-ekebu mana ịmago kịta na ihe gbasara omenala ndị oyibo sị na ọ dị dynamic ọ na-aga eze bata igwe bata ọchịgharịkwa ihe so ihe ahụ nke anyị na-ekezi kịta ebe ọ na ịfụrụ onye bụ ya ime anụ ọzọ ka ọ bụ n'ọzọ ọ bụrụ onye ọzọ ofu ka nke ya dị iwe si nna ya wee nekweta na akụpe m akụpe bụ na ihe eji enwe nke ije ijide akụpe ijide akụpe n'aka nri ijide ọdụ enyi gị n'aka ekpe akụpe wụ mbọsị anyị echi ya echichi akụpe a ka anyị enyeghị ya ide n'ebe ịchọ ire akụpe m Ọzọnkpụ Chief Uche Nwaọra idezi ahụ a na-etu ya bụ onwe nke ije ndị mmadụ a na-etu ahụ ịchọkwa ịna mmadụ aka iwere akụpe n'anya mana nke ka nke akụpe a dị oke mkpa maka akụpe a edori ya nsọ iwe onye ji akụpe ọ na-aga ọ na-eku ya asị ị na-ekupụ ihe ọjọọ ị na-ekufie enwe ihe nọchi anya ọ ka esi eme enwe ihe ọ banyere anya ị na-ekufu ihe ọjọọ ịchọkwa iwere ya na-ekubata ihe ọma na be gị anyị na-achị aka na abụ agbakwa na anyị nwere anya ukwu kama na ịma na ihe gbasara echichi na ala Igbo ọwụrụ ọgụ nne na nna na-akpatalụ nwa ibe gbasara echichi na Igbo galala ọnụ ihe eji eme ya erike ya mere eji asị gị na ihe eji awụ ichie na ala Igbo erike nke a bụ ọdụ enyi ahụ ka nsọ ya n'oyibo all symbol of affluence and wealth maka na ihe anyị mbụ n'aka na ije n'ime ahụ ha nwere kesị iweta 3 million naira orike ihe awụrụ ọfọ ihe agba ọdụ enyi ọfọ wee osisi a na-eje apịchata ya ọ na-epe mpe mana ebe ndị mmadụ asụ na ọgwọ ihe ahụ elephant tusk ahụ ihe eji eme ngala ọgaranya dịka onye echichi ọfụta anya ịmana ị na-ana iyi ma nwegasị enwe ndị na-epe mpe nwee ndị mana ịchọ ihe bute nke ahụ vutere nke nnukwu ya o nwekwe nke a na-evu a na-akpọ ọdụ enyi nke a ihe ọkwụ na ahịa ahụ 15 million naira ya nke ahụ onye anaghị apụ ya ịbịa ịpadie na-aga sọ nwe mmadụ apadie na-eso onye ahụ na ha na-eme ngala a na-eme ya na-emesi ya ike ile n'anya ịhụ ihe ndị oyibo na-akpọ ya beach ya bụ aka onu a enwe ndị na-awa ohu nwe ndị na-awa ịbụ nwe ndị na-awa ịtọ ọgwụ ụbọchị m eje ihe dị anya enwe nke na-enwe ọdị ise ọnya wa gosicha ọnya ihe na-eche ọnya wa ịbụ onye ekike onye echichi okeche ekike ọma mma nke anyị bụ ba na mgbịrịmgba dị ya iwe a na-akpọ akpanwe efi mgbe gboo ndị chi dị nnukwu echichi ọ na-ahụ mgbe gboo ọ na-ahụ nwe nka ha jere nyara akpanwe efi maka o jee na ya eke anụ enwe ihe eke ọ nara otije ya na-abịa wenalụ ndị bie ọnya uru ọba so ị mụọ dị naira nya dịka nke ahụ nke agbara ọhụrụ iwe ga-etikwara mgbịrịmgba dị ahụ ọ na-aga maka onye echichi dịka mmọnwụ na-aga ịyahụ ikwesịrị gị ịmara na mmọnwụ na-aga so onye chiri echichi dịka onye nnukwu ọzọ mụ na-aga akpawa eri ya ọ na-akụrị mgba ma mmadụ ma mmụọ na a na-achara ezi awa amanụ na enwe ihe na-aga ama na Ezeudo na-aga ịbụghị nke ka ebe ihe ọzọ jee n'ịhụ nụ ọdụ enyi m gbacha n'aka nwa ncha gwụchakwa sign off na ihe a na-eme ị na-ene okpu m anya egbe ihe be aka ejire m ebịa a na-akpụ ya ege eru a na-eke ya eke maka ndị ọzọ mgbụba anyị nke anyị na-eyi na be anyị na-adị ịbọ mana nke ndị ọzọ na-adị okwu inwe ike na-afụ ndị na-eyi abịa eke ya akwụkwọ ka eji eme ya eke ya n'okpu ọ dịkwa inezie n'ugbenugo dị na ọnụ ụba ka a na-etinye ugbenugo a na-adị ịbụọ maka ndị ọzọ ọ yiri eji ihe ndị na-awụcha aka eji marụ nnukwu onye echichi na Igbo o dipendị kwa enwekwa ebe ndị ọzọkwa inwe ike jidekwa ike awa ọdụ enyi ma ọdụ efi o dipendị ka obodo mana nke a nke ụmụ nwaanyị metụrụ m ya aka ịma na enwe ndị na-enwe ọdụ ịnyịnya ma ọ nwere na-emekwa ọdụ efi mana nke ka enwe na a na-enwe kategori by kategori ọdụ ịnyịnya bụ nke nọ na nnukwu ọnya wụcha ụmụ ihe ndị a ji eme ịfụ na onye Igbo aka ozuo oke ife a okwu ga-amaka dịka